nke echiri Nazareth. Ọtụtụ ndị ojii ma ndị Igbo anyị onwe ozi onye na-achọ ịnụ nke bụ eziokwu. Even na ndị ahụ eji Baịbụl wee saa isi bụkwa dịsenụ ndị ahụ kwa na-ejekwa agbakwakwara eze nwaanyị, agbakwakwara ndị dibịa na nzuzo, ha pụtakwa ha kpaakwa ịjụọ ha a na-ekwu na Jizọs bụ nke a, Jizọs bụ nke a, mana na nzuzo ị na-eje na nke dibịa, ị na-eje na nke eze nwaanyị, ị na-eje eme ọda achatị ewe wọsọpụ ndị eze nwaanyị na-epost online n'iru akwụkwọ derughị ihe na ịchọrọ nke a na ịchọrọ nke ọzọ, ị na-eme ọda emechie na-asị na ịmara ihe na-eme gị. Ọ maka na ebe ndị ọcha nwere ike ide akwụkwọ, esi n'akwụkwọ edere ede wee deceive nwe ndị ojii, ọkachasị ndị Naịjirịa, ndị Igbo. Ka ezi mmadụ a ga-eji nwe okwu ọnụ wee deceive nwe gị, ebe akwụkwọ edere ede deceive gị, ọ bụrụ ezi okwu ọnụ. Inezi anya na onye ọbụla na-achụzi ego, ndị eze nwaanyị amakpujuo nke ha, pastọs amakpuzie nke ha, dibịa asị onye ọbụla amakpuzie nke ha iru akwụkwọ. Onwe ụzọ onye ma nke bụ nke, mana mgbe afụzi ndị a na-agwazi ha nke bụ eziokwu asị mba. Efukwa ndị ahụ na-agbachitere ụka, na-agbachite Jizọs ejekwa na nzuzo je wechaa nọmba ndị eze nwaanyị, ndị dibịa, na-acha ata ha na-edere ihe na ọ chọrọ nke a. Gbedekwa ndị ahụ na-eresi ihe a na-agba n'aka maka favor ka ha wee nweta ego na-emekwa. Ị na-eje ụka na-agba achawo, ị na-erikwa ọgwụ, ụmụ ọgwụ mmiri wee na-ete n'ihe iji bụrụ nwaanyị ka nwoke ga-enye gị ego. Niile nnọọ wee rụ confuse. Ma mgbe mfụzi onye ya gwụ na eziokwu unu agbagwa ya mpụ na asị nọ Jizọs, mana ị na-acha ata eze nwaanyị na nzuzo, ị na-acha ata dibịa na-agwa ya ihe ị chọrọ, na-ego nke a na-ego nke ọzọ. Achọrọ m ịgwa gị na ọtụtụ ihe ị na-ego asị gị na ihe a na-arụ ọrụ, ma ọtụtụ ihe ị na-afụ o nwere ihe bụ etughere anya afụrụ ụzọ. Imirikiti ndị anyị fụ na-ele ọgwụ online, ọ ihe obi ha gwara ha ka ha na-eme. Asị gị mee nke a, weta onions, weta nke a, weta ngenwa, weta nkenwa, weta ose, weta gariki, n'ime nke a na ego ga-abịawara na ị ga-afụ millions, ị ga-receive millions. Ikwete na-eme. Ịfụkwa pastọ asị gị ikwenye na ego ga-abịara gị this week na o nweghị ihe ị na-eme. Ị na-eti ya mmemme, ị na-eklep, onye ife na-agara ọfụma ma onye go moto, esi na ịtapụrụ na blessing ya. Mgbe ịtapụ na blessing mmadụ ka ịtapụ ihe isi ike na-emekwa na ndụ onye ahụ, mana ụfọdụ amalụ. Ọtụtụ ndị mmadụ na ndị dibịa niile ama ndị asị na ha na-ele ọgwụ online, ha ncha niile onwe onye na-eyi ụzọ ọgwụ ọ na-ele. They can never na ịgbata ha n'obi ife a na-ede bụ ego. Onye ọbụla na-ahụ zụrụzi ife na onwe ndị na-ezu oshi na-egbusisi ndị mmadụ akpọ ya ha ọzụrụ. Ma ndị na-eyi uses majik wee na-achọkarị nwoke gara ihe elu, nwoke ha ga-eji pichi ya wee dọdọdọ ka a maa na ego ya abịara ha na favor ya abịara ha, maka ihe na-ewuzi na abịakwa gị ihe ị ga-eme. Onye jitezi pichi ya were wee na-ada mbụ wee na-ahụ aka n'ihe. Ụmụ nwaanyị, ụmụ ndị jiche pichi m were ahụ aka n'ihe, ana m afụ ha ncha niile.
ndị nja mmụọ amụ ama na ihe na-eme ha ife ha na-ebutere onwe ha. Agwa m na ọ bụrụ mmadụ niile ka ọ ga-abụ mmehie na o nwere na ebe nderu wee sị na ihe ọbụla ị na-eme onye gị na-achọ ịnụ ọgụ dịkwa njikere na ọ bụrụ onye ọbụla ịfụrụ ka ị ga-etinye isi. Ọ bụrụkwa onye ọbụla ka a na-agwa okwu enyi ha, ọ bụrụkwa onye ọbụla ka a na-anwa ọnwụnwa maka onwe ndị bụ ọnwa na onwe ha. Onwe ụzọ onye na-achọ ịnụ eziokwu na ife onye ọbụla rụzapụta ka ego ọ ga-esi wee nweta ego. Ife unu na-asị na ọrụ ka ọnwụ aka nkụ ọnwụ ebidobeghị unu ga-afụ ka ndị mmadụ ga-esi wee na-ehuru n'ada maka ife alụ mmezi n'ala Igbo na Afrịka kazi nkụ na kachasị Naịjirịa. Alụ na-emezi karịrị onye ọbụla chọziri ego nwe ụzọ onye dafta nwanne ya, onye ejikwu nwanne egwu ọgwụ ego ka o wuru ka ọ ya bụ na o ji egwu, ma ndị na-eji nne ha agwọ ọgwụ ego ịnakwa nne gị a na-akwa akwa arịrị. The future you want to make it. Nwa 12 years want to make it. 15 years want to make it. Ụzọ onye chọrọ ịta afụfụ. Onye ma onye ọbụla bịazie ibe n'ilu akwụkwọ ndị wetara ọgwụ a na-eregheri ọgwụ a na-elekwa ife niile a na-agwụ ụlọ onwekwa nke na-eme ife ọ na-ekwu. Onwe onye na-eme ife ọ na-ekwu, onwekwara onye na-aṅụ ọgwụ ọ na-ere. Si gị mee nke a gị wee lasị lọng ọ bịaghị ha aṅụ ya, mee nke a ka ego wee bịara gị ọ bịaghị ire mmiri ka ego abịara kama ị na-aga ego chaji ya ga ego resi gị ihe isi nnọọ maka ọdịna mma gị. Mgbe ịfụzi onye ga-akwasị gị eziokwu isi na onye a na-akọgheri unu ga-adakwa. Ndị Igbo si nọọ tụrụ ị na-asị nọọ ị na-emekwa na-echeta echi. Ife imebiri tata mgbe echi ruru ị ga-anachiatakwa tata je memezie ya na tata ga ọ gakwana na ọkwọ imezi ụzọ gị ọfụma tata echi ọ dịrị gị na mma. Tụsasịa nkụzi maka iwe nyere ndị ọzọ aka. Marakwa na ndị na-ele ọgwụ na ọnlaịn ada aṅụ ọgwụ ha na-elesi gị, ha adịghị uzukọ ife niile ha na-eme. Ndị nke na-eprichi ma ndị pastọ na-eprichi ihe niile fadị emekwa ihe ha na-agwa gị. Ụfọdụ ndị dibịa na-agwa gị mee nke a mee nke ha adịghị emekwu ya. Ọkwa nke maka ha ji wee na-ebi ndụ asụ na onye a gwara amarugo, onye nwere ntị na anụrụ, onye mara asụ na sụọ n'ikwu, onye mara asụ sụọ n'ala. Daalụ.